Kevin. Okay, my family is now. Okay, my family is happy. I just hope you know somewhere. Okay, give me. Email hello. Okay. I usually work one email. I will work one email. I don't want my. Okay. I bet I am many now, but they are by a motor guitar. And I'm over to you. The Malabi Sway over there. I want the information. Now, why into my why you member? Why in Canada? Into my guy email. Can't get what to talk about. So, now, and I love windows. Oh, you know, where is what over there? What's up on the file over there? Give me a mail. I during the days of our fathers, the days of our ancestors, when there was no churches and when there was no pastors, there was nothing like this. Even 5 years ago, there was nothing like this. Kemgbe Christianity take over, reign, and now dominate, things like this in every single day. Ndị Igbo, na-afụ things like this every week in the social media. Either na mama na-ala nwa ya nwoke, or papa na-ala nwa ya nwaanyị, or that na nwanne nwoke na-ala nwanne nwaanyị. Ife anyị na-afụ na-anụ every single day today n'ime ala Igbo. Ghana, Saudi Arabia, ndị nwe isi a na direct, ndị isi a na bụ the ancestral religion. Ghana, Saudi Arabia today, I nwere ike ịfụ ọnụ anything like this. Ghana, China, Ghana, Japan, Ghana, Korea, Ghana, India, and Ghana, Thailand. The people now worship their ancestors. I nwere ike ịfụ ọnụ anything like this. The only place I got for things like this is America and Britain, because Jesus is their ancestor, all their tradition, all their way of life. America and Britain, nwoke na ala nwoke, nwanyị na ala nwanyị, all ife Jesus fa, the God of their ancestors name, all the pattern of their lifestyle, and all the same thing can give onye Igbo neme today. The Christianity fabutelogi, the pattern of ndị nwe Jesus, ndị nwe Christianity, ndị ọ bụ their ancestral religion, which is a blessing to them, ndị ọcha, but to you onye Igbo, or a curse, because ọ bụrụ your way of life, ọ bụrụ the ways of your forefathers, it is a curse to you. Did you know ndị Igbo that na first blessing Chukwu Okike Abiama, the Almighty God, na-eji agozi every man in every country bụ a decent woman, virtuous woman, women of honor, decent wife. Ghana, India, China, Japan, Thailand, Saudi Arabia, all the country in Asia, Middle East, ndị na-efe their ancestors n'ime mmụọ na eziokwu, their women are decent. I mean, 100% decent, so loyal and so honorable. Ị na-alafa, ị na-ala ezigbo nwanyị. Ị na-ayịfe oyi, asọyi nwanyị, ị nwe nsogbu. Ị na-anụfa anụ, ị nwere nsogbu. They are trustworthy. All digidere hard before you know that na all these people they cheat their husband, despite the fact that na amudifa na ebu na di too tiny, too weak, only ke last, and the other lady thick and hard, like in ndị Igbo. Upon all the weak, amufa na ade, their women, the okay. But upon amu, Chukwuji gozi Igbo men, our women are the Lord satisfied, too loose, so wayward, so dishonest, and so predictable. You can never trust them. We don't have decent women anymore. If I were today, bo,
ụmụ nwanyị ndị ara and fancha bụ ka n'isi our women bụ ka n'isi na ifefa na-edisgresi anyị na social media. Ife nwaanyị onye Igbo now itinye microphone n'ọnụ ka ime ya interview, ife ga-esi nwaanyị onye Igbo n'ọnụ na-apụta a na-agba ntị wuruwuru na-akpọchi ntị, ị na-asị kedu ebe ndị a si, ọ bụzikwa n'Igbo of our forefathers Christianity eweta ndị Igbo abụmọnụ mkparị na nkọcha. Ị na-afụ ife na-eme today in social media, the way our women say disgrace anyị today. Our women today are the worst set of women around the world. It is a curse. Na ife Christianity butelu ndị Igbo. The more you go to church, the more our land gonna be polluted, condemned, the more curses, on poverty and misery gonna eso ndị Igbo.